Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwe m unu wee na-asị nke onye chiri ya zelu. Afọ m bụ Nnaemeka Ilenu na Chi, mana ife ji wee mara m bụ riwe akụ. Isiokwu anyị ji bịa tata bụ osu, maka na osu bụ okwu nwere nkọwa dị iche iche n'ala Igbo. Mana tupu anyị na-akọwa ya, anyị chọrọ ka anyị baa n'ogbe ka anyị mara ife ndị mmadụ chere banyere osu, maka na n'Ikoro TV Network ka a na-ekwu okwu gbasara omenala Igbo kpọmkwem na-akụghị mmiri. Ekenekwe m unu. Mana tupu anyị na-aga n'iru, biko ọ ga-amasị m ka unu jee na ngalaba anyị ji agbasa ozi ka unu binyere anyị aka na YouTube ebe edere subscribe. Ị ga-afụkwa ebe esere obere mgbịrịmgba, ibinyekwa aka na ya ka ị na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ. Anyị nọkwa na Facebook, nọkwa na Instagram. Kaba na arụ ka unu na-esonye anyị maka ife gbasara omenala Igbo. Ekenekwe m unu. Mgbe ka anyị ba n'ogbe, nna anyị na-ekene gị, daalụ. Biko gịnị bụ afa gị? Afa m bụ Benjamin Ogbonna. Okay, Benjamin Ogbonna, onye ebe ka ị bụ? Am onye Obolafọ na Nsụka. Okay. Nna anyị biko, kedu ife ịma banyere osu? Ife mma banyere osu bụ o nwere obodo ya eje, ha nwere osu, ha na-akpọ ya osu. But ịbịa na side anyị bụ Obolafọ bụ Nsụka, na ihe anyị na-ewu, ihe anyị ghọtara n'osu bụ dịka oge gboo, gbara n'ụwa kịta otego ndị ọcha akwụsịrị ihe a na onye ọbụla Chukwu kere n'ụwa bụ ofu ka anyị na-ebu, ka ọsọ anyị bụ ndị nnọọ kịta anyị amaghị ebe anyị si wee bịa biri na be anyị and obodo Enugu maọbụ Naijiria niile. So na-abịa mee ihe ahụ niile, akwụsịrị ihe ahụ niile, si na ịma nọgata isi na onye a bụ onye a maọbụ na onye a bụ onye a, ọ dịrọzi onye ọbụla bụ ofu. So na nkọwa gị maọbụ na ka ndị bụ unu si wee ndị osu bụ na osu bụ ndị ohu? Ka m chi ghọta, bọtụ ndị be anyị enweghị osu na ihe anyị nwere bụ ohu oge a, bọtụ na kịta udo ya ha dịrọzi, emechiri ya udo ya ha bifo amụ anyị sef na-emechighị ya. Okay, nna anyị daalụ, anyị na-ekene gị. Daalụ. Nna anyị na-ekene gị. Biko gịnị bụ afa gị? Mụnwa bụ Onowu obodo Ovoro Akpọf na Nkanu East, Enugu State of Nigeria. Daalụ nna anyị na-ajụ ajụjụ anyị na-ajụ ajụjụ banyere osu. Anyị chọrọ ka ị gwa anyị n'uche nke gị maọbụ ka ndị bụ unu si afụta osu, ka ihe nkọwa ị nwere ike inye anyị banyere osu. Abụ m onye Nkanu East na Enugu State of Nigeria. Nkanu niile kọtụ Islam ebere Nkanu amaghị ife gbasara osu. Anyị adịghị eji mmadụ achọrọ erụshi, anyị enweghị osu na Nkanu. Anyị na-anụ a na-asị na osu bụ erụshi, na ọ bụ ndị eji chụrụ erụshi. Anyị adịghị eji mmadụ achọrọ erụshi na be anyị. Anyị enwere ife dịka osu na Nkanu niile. Ịga okirikiri bido na n'ike bụ nọmba 1, Akegbe bụ nọmba 2, Ekpọf nọmba 3 na Nkanu niile Onyishi bụ ndị Onyishi. Nwebe mgbe a kọrọ m na Nkanu nwere osu, Nkanu enweghị ife dịka osu. But anyị na-anụ na-enwe ndị nwere n'ala Igbo, na a na-asọ ha nsọ, but mụ nwa nọ ife a da-asọkwa mmadụ nsọ. Enwere onye m na-asọ nsọ. Nna anyị, mana n'uche nke gị, ndị osu anụ anyị na-afụta ndị osu dịka ndị ohu, ka ị na-afụta ndị osu dịka ndị dị iche maọbụ ndị, maka nwere ndị na-asị na osu bụ ndị ha na-arụ nsị gbara ndụ. So n'uche nke gị, kedu ihe ghọtara banyere ndị osu anụnwa? Maka na ndị be anyị si na ife na-amara ọgụ, because akụkọ m go kịta na Nkanu enweghị ife dịka osu na Nkanu niile. Anyị adịghị eji mmadụ achọrọ erụshi, anyị enweghị osu na Nkanu. Ị na-achịkọta na ife m na-anụ, mụ na-ajụ ndị obodo nwere kedu ife osu mere mee. Ha sị m na ọ bụ ndị na-efe erụshi, ndị eji chụrụ erụshi, na-afụ maka erụshi, na osu bụ erụshi. So erụshi ahụ kwa mmadụ mebere. Ya osu bụ ndị ha na-arụsị gbara ndụ.
ndị na-aga arụsị na-enye arụsị. Ọ bụrụ dat na ife na-enye obodo nsogbu, ha bịakwute ha ka esi kọọrọ m gwa ha ndị ahụ aga na-arụsị ha na-efe, and then ime ha ife na-adịrọ ma ha kpọkwuo arụsị ahụ abịa kpochapụ ndị ahụ. Ha na-eji arụsị eji ọgwụ according to ndị nwe esi kọọrọ m, dịka Anambra na Imo na like ndị Oji River sị m na ha nwere na be, but nka na-enweghị. Okay, daalụ sị anyị kene gị, daalụ ọfụma. Nna anyị na-ekene gị, daalụ. Biko gwa anyị afa gị. Aha m bụ Maazị Ndụka Ndukwe. Okay, Maazị, biko onye ebe ka ị bụ? Abụ m onye Abia steeti. Then n'ebe na Abia steeti ahụ, abụ m onye Oboro under Ikpuano local government area of Abia State. Okay, anyị na-ekene gị. Biko kedu ife ịma banyere osu? Ana m anụ osu na be anyị bụ Ikpuano Oboro. Anyị enweghị ihe dị ka esi na ndị a bụ ndị osu. Anyị enwero such thing. But na other places ana m anụ na osu dị n'ebe a, but na be anyị nwa o nwere ihe dị ka osu anyị nwere na Oboro be anyị. Ụfọdụ ndị na-emego asịgo na osu na-emebigo ya n'ihe gbasara osu. Imebi ya bụ ime ka ha na ndị bụ osu na ndị mbụ the indigene of the village na-emekọzi na-alụkọzi. So n'otu nji na-anụ ya na dịka akụkọ, ana m anụ na onwe ozi ihe dịka osu, onwe ozi ndị na-eme even at yesterday ụmụ onye mụ na ya na-abụ na-ekwu ọsọ m na osu na-emebigo ya ebe 5 years ago ka emebiri ihe gbasara osu na be ha. So na onwe ozi onye na-ekwu ihe gbasara osu, ndị anụ ha na-agụ n'ọnụgụ ịkpọrọ mmadụ osu maọbụ na esi na ndị abụghị osu, na a ga-enye gị ọnọdụ gụwa n'onwe gị na aman like. Mana n'uche nke gị ma ọ bụ ka esi nụ ndị mmadụ si ekwu, kedu ihe bụ osu? Maka onwe ndị na-asị na osu bụ ndị ohu, ụfọdụ na-asị na osu bụ ndị ha na arụsị gbara ndụ. So kedu ihe n'ugwuru ndị mmadụ na-ekwu banyere osu? Dịka m si na-anụ osu dịka otomụwa si nọ mgbe m tolitere na-anụ ihe gbasara osu bụ a na-asịka na ha bụ ndị bịara na vileji ahụ abịa, ịghọtago. Ọ bụrụ ndị amụrụ na vileji ahụ, ọ ndị bịara abịa. Ụfọdụ ndị na-akpọkwa ha ndị alụtara n'agha mgbe a na-anọ anyị, ịghọtago. Ha niile ka bụkwa ofu ọbịbịa ahụ ka ha bịakwara. So taa ka mụwa si naanị ya, and ka m na-anụ ihe gbasara osu a, naanị ihe gbasara osu a na-asị na osu lụọ osu ibe ya, ịghọtago, na ha na-eme ọfụma, na ha na-eguru iwe ọfụma na ihe nweta, ịghọtago. So na ọ bụkwanụ ma ịbụghọ ya na o nwere otu ọnọdụ ha si adịwakwa. Okay, daalụ Maazị, anyị na-ekene gị, daalụ. Nna anyị, biko anyị na-ekene gị, biko ka ị gwa anyị afa gị. Afa m bụ Obodo Emeka. Am onye Nkanu West. Okay. Biko kedu ife ịma banyere osu? Osu bụ ihe dị si nso ụwa, ana ọ dị amụọmụnwa, ana ọ katịkwa ndị aga. So ihe ndị be anyị na-akpụ ya asị eji mara ya akpụ osu bụ ihe omenala, na ọ bụ ihe ndị nna nna anyị ha bidoro, anyị nwa bụ isikwara, ọ nakwa aga, anyị wee sogoro usoro ahụ. So nwaanyị bụ osu. So anyị nwa na onwe anyị na-afọtọga na ụdị na-enwe ndị anyị na ha, na ọ dịka ndị anyị na ha na-ekwesịrị ị na-anọkọ, anyị na ha ndị ekwesịrị ịbụ, anyị na ha na-ekwesịrị ịnọ. Beduto na chọọchị bịazi mezie ka ihe dị iche dị, na chọọchị bụ ihe ezigbo ihe dị mma. Ọ bụrụ na chọọchị omenala na-agara ịdị na-aga, na ihe anyị na-afụta asụ osu bụ na-enwe ndị anyị na-akpọ oriri ana, omenala dịka ihe ịgba nkụ na ịnụ nwaanyị na ihe ndị ọzọ dị iche iche. So enwe famili ọ ga-abịa ịbịa sị anyị ijikwa ka ndị a si eme. Anyị na ndị ọ na-emekọkwa, anyị na ndị ọ bụkwa ofu, anyị na ndị ọ dịkwa n'ụdị.
na enwere anọ dị since ụwa anọ ga-adị na-aga so bede dutu na chọọchị abịago so dutu ihe gbasara chọọchị sị na amara Chineke o nwere ike imechi ya o nwere ike ịkwụsị ya ana ọ kwụsịgo dịkwa mma n'ihi na mmụọ chi na-efe mmụọ mmadụ na-amụta ihe. Daalụ sa daalụ nwaanyị ọma daalụ biko gịnị bụ afa gị? Afa m bụ Agbodike Chika Mrs. Onye ebekwanụ ka ebu? Onye Imo State by marriage. Biko kedu ife ịma banyere osu? Ihe nwere ike ịkọwa maka osu bụ na mgbe anyị na-eto eto agwa anyị na ndị osu bụ ndị ohu akpọta from ebe ọzọ mba ọzọ ha bịa birizie na obodo ndị ahụ na ya na ha abụghị ofu so nọ ihe eji mara ndị osu ndị ohu egote ndị na-agba ohu. I don't want to mix it. Okay, Sabadoro, daalụ. Mommy daalụ. Biko gịnị bụ afa gị? Afa m bụ Standard. Onye ebe ka ị bụ mommy? Abụ m onye Nkanu. Ana-anụ m Enugu Ukwu. Okay, mama biko kedu ife ịma banyere osu? Osu dịka m si anụ bụ ndị agọrọ n'alụsị. Mgbe gboo mgbe nna anyị ha. Ya and dịka ndị osu anwa ịma mmesikweghị ike maka otu m si anụ na imesie ya ike alụsị anwa abịa ọgwụ so na-alụsị na anụ ha ọ mụrụ ha ịma nnọkọta gị bụ onye nkịtị jee n'ebe onye anwa kpọrọ onye osu gaa were ihe ọ na-asọpọtụrụ gị were ma ihe na-agbasaghọ gị nwa because na onwe ihe na-echekwaba onye anwa oledi owegoro onwe wee jee chụọ aja na alụsị ma ị na-anya na oge mgbe anwa na ndị nna nna anyị were nwa ha chụọrọ alụsị aja ọ bụrụ osu nyere alụsị anwa ya na osu bụ ndị ha na-arụsị gbara ndụ. Yes, otu m chere. Daalụ ma mommy biko gwa anyị afa gị. Afa m bụ Henrietta Ifenwa Ugwumba. Abụ m onye Anambra Nnobi na Anambra Idemmili. Okay, mama biko kedu ife ịma ma ọ bụ kedu nkọwa ị ga-enye anyị banyere osu? Osu bụ n'ọnụ oyibo a kind of half caste. Ọ bụrụ a kind of not half caste. Ndị jiri aka ha gbakwulu alụsị maka oge gboo ahụ asị na na-egbu a lot of people. So for the free ha na-emezi ndị ama treat ma ndị a na-eji ele for gbalụzie gbakwulu alụsị kpọkọrọ ma ụmụ ha gbalụ na-eje n'ebe ahụ n'ebe okwu alụsị si alụsị nya chekwaba ha anya nwa bụ osu ahụ. Ya osu bụ ndị ha na-arụsị gbara ndụ. Yes, osisi alụsị nya chekwaba ma chekwaba ya na ezinụlọ ya. So by then n'oge gboo ahụ n'afọ na alụsị na-echekwabakwa ndị mmadụ katakwa afọ na alụsị na-echekwaba ndị mmadụ. Daalụ ma daalụ. Igbo bụ Igbo mụrụ nze mmụọ ọzọ ekenekwa m unu na anyị afụ na anyị agagharịgwo anyị abagwo n'ogbe wee jita ndị mmadụ ife ha ma banyere osu. O nwere ndị si na osu bụ oru nwee ndị si na osu bụ ndị agara na-arụ nsị mana unu mana Igbo na-asụ n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu. Chebiri na anyị na ife onyonyo nke anyị ga-atụbata ga-akọwa ife gbasara osu ekenekwa m unu. Biko kaba na arụkwu na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi bụ YouTube, Facebook na Instagram maka na Ikoro TV Network ka a na-akọwa ife ọbụla gbasara omenala Igbo, nkụzi dị iche iche nakwa ajụjụ dị iche iche banyere omenala Igbo na asụsụ Igbo ekenekwa m unu. Cheta na aka mbụ nwanne unu nwoke bụ Nnaemeka Ilenunachi mana o nwere ofu afọ ọ na-abụ ituomu akpa m nganga. O nwere ofu afọ ọ na-abụ ituomu abụọ nga ego, ituomu riwe akụ akpa m nganga, ituomu riwe akụ abụọ m nga ego ka ọ dị.